It's Abama on the beat. Opa! Italy! Orí bàbá lọ́wọ́ ọjọ́ bàbá lọ́wọ́ àmàlọ́dún yìí sì pàdé. Lẹ́gbẹ̀ẹ́ lọ́yún jáde tí ó mọ̀ ọjọ́ kúrú iye tó kẹ́. Lẹ́gbẹ̀ẹ́ lẹ́sùn ní ìbọ̀dẹ̀ kò fi àgbáyé kì í má lọ kúrò kúrò ẹ̀mẹ́. Oyè sì kì í lọ orí ọjọ́ ẹ̀jẹ̀ kì í sì pẹ́ lọ ọjọ́ gbogbo. Ọdún darí ìtúkọ̀ tí kò jù sọ yíyá. Ọjọ́ kúrú iye tó nà sọ̀kẹ́. na-agba n'ọsọ onye Nsụka na-ekele nke oke gọọmenti chema ọdịnala na-ekwuru ọnọdụ ya oge na ọya adịla gị mma webe ekpere ọdịnihu ndị kwadoro ọmụma. Ozi mụ ga-ekele ya ọ na-elebụchi ihe ite ebe ya ofe na-etiri ọla n'ihe ọfịjọbala ọfịjọbala na Nsụka odokwu ịkwadoro ọmụma ọmụ ya ofe PDP chairman Enugu steeti odokwu gbara odokwu kwadoro ọmụma ọnwụ na-ere dịka iji wee kwado osi mụ na-ekele ka nke na-ekele odogwu ọrụela mụ barista Peter Peter Mbe ego mi na-enupụta si gọvanọ bịaghiri mmadụ Peter Mbe Peter Mbe ihe ọgwụ dịka ọbarago ebuwe ọgba ahịa mmere ọzọkwuru iyi ego na Nsụka ọgwụ na-achọ ọzọrọ. Osi mụ kedere ihe wee kwado n'ugwu ebe nne wezụga n'otu chebe ebe eze nwere nke izizi na Nsụka n'otu chebe ahụ jisi ike na-achọ obodo ọmụma ịkwadoro ọmụma ịgbara mkpọrọ ezikewasi kwado amalite kwado abụọ na-ekpe onye chọrọ ikwu okike dịka ọsụsọ kwado ọmalisi kwado onye igbo ọzọ onye ụjọ na-ete n'ụkwụ nwa ọzọ ya osi mụ kedere nwoke ifu uche ndị ọzọ ofe furu ego ofe furu ego na Jakarta ezigbo onye ego na Jakarta niile ọ gaghị emefuru efu ya adịla gị mma nwanne ọzọ n'ihe ma mmụọ na-eme anyị kwadoro ọmụma amalite amado onye bụ igwe ya egbe enwe ya akwadoro na mgbabebe na mmụọ ọgbaba ekwude ezosiri ike ọtụrụ na emekwa ịgbalị mmọnwụ mmanwụ na-eme onye ọrụ enwe onye nwere igbo bụ nwa nwere kedu iwe onye nọ osi mụ kedere onye ifu ose ego riba ofe ogo riba odogwu odogwu na Australia ebe odogwu na ọna enyi ya ego oyibo ịkwadoro ọmụma dịka ha si kwado amalike ha si kwado abụọ na-eme wọlé bùsẹ̀kù wẹ́pẹ̀ náà bàkà kúrì bíẹ́ ojú ọmọ ẹ̀rọ ti lọ wọ́n ní kó sọ̀tọ̀ ọ̀sọ̀ kúrì yẹ kó nà sọ̀tọ̀ wọ́n rẹ̀ ẹ̀fẹ̀ àmọ̀ ìbàlẹ̀ mọ́ ó ní bàyí àmọ́ ó sì mú kẹ̀kẹ́ rí ẹ ẹ̀lẹ́ náà sì mẹ́ yọ̀ọ́ ọ̀sán ìbíyẹ́ ọ̀kúndà wà kẹ̀kẹ́ ọ̀kúndà wà tó fi wẹ̀ lọ́tọ́mọ́s community ẹgbẹ́ kìkì síkẹ́ ó sì mú kẹ̀kẹ́ rí ẹ. Akọsíwẹ́ gbogbo ìgbà Ṣé Enugu State na South Africa kéwé ìgbẹ́ kwadoro ọmọ amalekirisi gbado ekirisi gbado. Ó sì mú kẹ̀kẹ́ yẹ wẹ́tọ́ yẹ. Wẹ́yẹ fún tọ́lí sẹ́sẹ̀ yẹ. Efe mẹ́rin asata efe mẹ́rin asata nke dị na Nsụka efe mẹ́rin mmụọ na-eme ojibo mama ojibo mmanwụ ọzọ ọkụba ụlọ ikpe ya dị kọba na mkpọ ọzọ bụ iri ihe kọmọ ya si lebe n'ihe nwere ihe. Ọsị mụ kẹ̀kẹ́ Mẹ́jọ Mohammed Bako Mega Tale Ajikawa State Ose kwe ọsọ kẹ̀kẹ́ ọsọ kùrì ihe tó wá ṣiṣẹ́ ọgbàdúrà ọmọ àmàlùkò ọsì ọsọ. Ọsì mú kẹ̀kẹ́ yẹ Alahaji Bello Bako Biya Akẹ́bí State Kọ́nọ̀dọ̀. Ose kwe kẹ̀kẹ́ ọsọ kùrì ihe tó na Nsụka ọkwụ na ọsọ àgbáyé pàtàkì ihe ọmọ ó sì mú kẹ̀kẹ́ kẹ̀kẹ́ tẹ́lẹ̀ Alahaji Muhammad Bakura kiri godo Nakono State kọdọkùn kẹ̀kẹ́ Osokure yẹ gbọdọ kẹ̀kẹ́ Ó sì mú kẹ̀kẹ́ rí Babangida Babangida Ali Ọmọ gọ́fẹ̀nù Niger State Ó yà fún yẹn mẹ́. Osokure yẹ gbọdọ kẹ̀kẹ́ wẹ́n ìfẹ́ fún ìwé. Ó sì mú kẹ̀kẹ́ wáyé wẹ́sẹ̀ ṣídẹ́ lájú. Wẹ́pẹ́ wá kí Enugu State nìyẹn wẹ́pẹ́ sọ̀rọ̀ sí ìṣòro ọ̀fà Kristi kingdom ó ti limited company lẹ́yìn kejì mẹ́lọ́dọ̀. Ó sì mú kúlẹ̀ kẹ̀kẹ́ ṣèṣe Chineke Francis. Arúgbó wá kí arúgbó náà sùn Assistant Tiger is CEO Asipila International Hotel Ìtàgé. Onye eze dike na-akpọ ndala nwoke ma nwere dike na ọdọ onwe Kedu ka isi kwado? Subscribe to Safety Mo TV. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.